Hi lovelies, you're all welcome to my class today. I remain your presenter on this channel, Adeze Uno. No, ndị be anyị n'igwe mgbasa ozi YouTube m taa ọ ka bụkwa mbụ nwaada Adeze Uno onye na-ewetara unu ọtụtụ ime dị iche iche n'asụsụ Igbo. Ọ dị mma na nke taa achọrọ m ka anyị hụ ka esi azagasị ụmụ ajụjụ dị iche iche. Nke a bụ maka ndị na-amabeghị ka esi ajụ chachacha, ndị na-amabeghị ka esi asụ Igbo chacha ka ihe omume nke taa ga-adabara nke ọma. Alright lovelies, today the class we are having today is for beginners. Alright, today's class is for beginners. You're going